Ụwa epeke o. Imelide ka ị na-ewe iwe wee ganye na Chukwu akpọọ gị. Ị kwesịrị ịdị na-ewe iwe na ndụ gị acha acha. Ihe Chukwu ji kee mmadụ bụ ka e nwelide aṅụrị n'elu ụwa ganye na Chukwu akpọọ mmadụ. O nwere ihe ọzọ maka inwere akụ na ụba, inwere nwa, inwere nwunye, inwe moto, inwere ụlọ, inwe property ebe niile, fancha bụ ya naba aghala. Ọ bụ sọsọ ihe elite n'ọnụ bụ ihe mmadụ ji ana mmụọ. And ọzọkwa bụ peace of mind. Ee, ya bụ ya kpatara ị na-achọ onye gị na ya ga-ebi, ịbụ nwoke, ịbụ nwaanyị, ịgana ka onye ahụ si wee dị na ụmaka mma, ịgana chaa chaa maka ya. Gaa for integrity, gaa for character, gaa for love, gaa for peace of mind. Ịma na idirigo, ị ga-akalide nka o nọ 100 years, ịma nwụchu ọnwụ. Ọkwa ị na-anụ ya, ị gaa na onye ahụ amaka mma, ihe ịfụkwala iwelu ọkwa maka adị ama ama ogwa o. O nwekwa reason m ji agwali ya unu. Ọ bụkwala asị, jekweni jụọ ndị a celebrities a, jekweni jụọ fa. Ee, afa m bụ Lọlọ Nneka Ijelenze. Ọ bụ na mba Eliza ka m si na-ewetara unu ozi ọma. Ndewono.